Yes. Jesus, my provider. Aga m enye gị ekele, nye gị ekele. Anyị na-asị unu nnọọ.